Ndị banyị kwukwa n'okwu si na ọ na-abụ agwọ ime ihe o ji bụrụ agwọ ụmụaka ewere eke nkụ mere na ọ na-abụ ọ bụrụ na okenye na-anyụ nsị wee nwere ihu ọchị wee na-anyụ ya bụ nsị ụmụaka na-agafe nwere ike kporo aja ghaa ya chee na okenye na egwuregwu ka ọ na-egwu ebe ahụ kpatara ndị banyị na-eji ekwu na enwere ihu okenye ji anyụ nsị Igbo bụ Igbo ndewo na ụmụnwa bụ Mike Onovo bụ onye kwupụta okwu onye oji ọnụ na Ugwumba anabata unu n'oge Ugwumba nke ụbọchị tata agbara m na ọtụtụ n'ime unu nọ na-eche ya bụ oge ọ ga-erukwa eru maka na anyị maara na ọ bụ ọdị ụkọ na mba ebe ọ bụ na abịazi na ihe oyoyo na ịhụzi ebe a na-asụ Igbo n'ime ihe oyoyo na dịka ifu onye bekee na ahịa orie onwe bụrụ na anyị na-anabata unu na mmemme ahụ anyị ji eme ọnụ bụ Ugwumba dịka unu maara na Ugwumba bụ Ugwumba na nke tata anyị eburukwa na abịata ọzọ anyị na-enwe olileanya na ihe anyị ga-eji bịa n'ụbọchị tata ihe anyị ga-egosipụta unu n'ụbọchị tata ga-abụ ihe ga-adị unu mma ya mere biko nọsara ahụ ka anyị nọrọ ya n'oge mmemme anyị ahụ bụ oge Ugwumba. Igbo daalụnụ. Ugwumba enwere okwu a na-ekwu na-asị o mere na chi ekweghị onye ụta ata na ya nye bụ okwu wee pụta na ọtụtụ ndị mmadụ ọ na-abụ ganye aka ebe a ganye aka ebe a ha oziri na ọ daba ị na-asị o mere na chi ekweghị mana ịchọta na ihe bụ akara aka gị a mara na ụfọdụ ndị mmadụ ihe ha nọ bụ achọcha ebe a ga-ebido aka ebido ya n'ikpere ma ya wụrụ na enwere ihe eji aka mere na ịzụọ n'ahịa nnu zụọ ahịa ose zụọ ahịa ọtụtụ ahịa dị iche iche rụọ ọrụ oyibo mee nke a ọ bụrụ na ọ daba wee bụrụ na ụfọdụ ka na-achọ akara aka ha ahụ isi wee na-apụta ha n'isi enye mere anyị ji gakwuru ụfọdụ ndị ama ama n'ụbọchị tata jụọ ha sị ha ọ bụrụ na enwezuga ihe anyị na-eme ugbu a kedu ihe ịkarị dị na-eme anyị mara na ụfọdụ chọrọ ịbụ dọkịnta mechara wee ghọọ lọya mere na ihe anya bụ ihe ị na-eme n'ụbọchị tata ikekwe ọ bụghị ya ka ị tụrụ anya na ị ga na-eme ma ọ bụrụ na echigharịa azụ ihe dịka afọ 10 gara aga nwa ka anyị kpọbata na maazị Ibu ya na Chasa nwụrụ m nakwa Mama Ji ka ha gwa anyị ihe ha ka bụrụ ịdị na-eme ma ọ bụrụ na enwezuga ihe ejije a eji mara ha ka anyị na ha nọrọ ya nọ. Mgbe izizi nkụzi ka m chọrọ ime nwanne m nwaanyị na-achọ ka nje bụrụ nọọsụ nchara mama m enweghị dị na nọọsụ bikos na ama m ịhụ ọnya mmadụ na ọ na-ama m ahụ jijiji ọ bụzialụ nke ịbịa na mmadụ achị na mmadụ nwụrụ o kweghị m odidi mgbe a na nkụzi mana ịma n'oge ahụ nwaanyị ọbụla bụ nwaanyị ihe ọ na-achọkarị bụ ọ bụghị nọọsụ ọ bụrụ nkụzi so nwe ghọta nkụzi mana akụzite m nkụzi ahụ nwa obere hụ na o nwere ihe ndị ọzọ na-agụ m agụ amakwana m etu m ga-esi wee ji iji ya ma Chineke bụ eme amara anọ m ebe ahụ anyị na-akụzi nkụzi na WTC Primary School ebe a bụ epostụlụ m cousin m bịa ebe ahụ ọ na-alụ na Radio Nigeria ha bịa ime school debate ọ sị ma bịa ma ebe a bụ m na-akụzicha ọ sị m oke m bịa na nwere ihe m ga-emeri ya wee mee m bụrụ one of the moderators etu a ka o si wee kpọrọ m na Radio Nigeria nyanwa bụ producer ọ na-eproduce women and children ebe a ka o si kpọrọ m na-enyezi m na moderate the children's program ya ebe a ka ndị Radio Nigeria wee mara m like m dị akwụkwọ mgbe a meghere medium wave station anyị bụ ndị enye anyị hụtara ihu ọma n'ihu ha ewere anyị ozugbo nke bụ na m na-ejezi ya ana m alụzi na Radio Nigeria ahụ hapụzia nkụzi wee na-eje akwụkwọ na IMT eta bụ isi wee bataja n'ihe gbasara entertainment. Ana m emebukwa ebe egwuregwu ịkụ ọkpọ na nke opi ọkpa akụbụ na ife ka etiri m nji wee pụta nwoke obi ọjọọ chọrọ igbu m n'ọrụ nge
ọkụgide ma mazụ m ebe zapụ anya m na-azazi aza otu ime ihe ga ebe a ndị na-achị efi eti ụdị efi ụdị ibe a ihe m na-akpakwara akpa na ime atụ anya m akụ n'ihu n'ịka m n'oge wekọtara ego o jide m egburi n'ihu ndị be anyị na ndị enyi m wee kwụsị ọkpọ ga ebe m na-egwu ọ bụ na mma mere ebe onyonyo anụnwa aka m abakwa n'ime ebe egwuregwu gwa nke ịdịga ịgba bọọlụ mana ọ bụ mmụọ ya agba esoro m na ndị na-elekọta agbara aka azapa Mike ya ihe m chọrọ ime mgbe m matawara ihe ana m esegbu ihe ana m ese mmadụ ị gaghị ama sọ ihe esere ese Ugwumba bụ Ugwumba. Ọ dị mma ịnụ nanụ etu ha si kwuo ya anya mere ọ bụrụ na nke ị na-eme ugbu a na ọ dịghị ka ọ bụghị ebe ahụ ka akara aka gị dị mgbe bidokwe n'oge chọwa akara aka gị ka ọ ghara ịbụ ịmana ndị be anyị kwuru okwu si na a na-eni dike n'ilulu ọtụtụ ilulu a ọtụtụ echiche anyị na-echepụta ugbu a ihe ị chọrọ ime ihe ị chọrọ ịbụ etu isi chọọ ịhazi ihe ọ ka nọkwa ha ugbu a enwebeghị nke i mere eme afọ a na-ebido na-agwụ nwoke a na-aka nwoke a na-anami Igbo Igbo darụ matakwana na anyị ka nọ n'oge Ugwumba do ihe ọzọ anyị ga-ewepụtara unu n'ụbọchị taata bụ nke anyị kpọrọ nwafọ bụ mgbe ahụ anyị na-eji ajụ ndị bụ ụmụafọ Igbo ka ha mara ka ha bụzikwa nwafọ Igbo maka na n'eziokwu eziokwu ọtụtụ ndị mmadụ ọkachasị anyị bụ ndị bi n'ụzọ ije ịpụta etu a ihe gbasara asụsụ anyị ihe gbasara ihe ndị ahụ ịma bụ mbụ mgbe ị ga-abịa nọ etu a ịma na asị na ọ na-abụrụ ngwere nọ karịa n'ubi ọ bụrụ aṅụ ịnọ etu a ichefu onye abụ ihe iji bụrụ nwafọ Igbo ya mere anyị ji na-ewepụtara unu nke a n'ụbọchị taata gịnị ka anyị chọrọ ikwu maka ya anyị chọrọ ịkpọbata nwaada Chinasa Nweme nwaada Igbo ka ọ jụọ ndị mmadụ ihe gbasara ọkụkọ a ga-eji ọkụkọ tụọ inu n'ụbọchị taata wee megasịkwa ụmụ ihe ndị ọzọ dị iche iche bụ nke ahụ anyị ma na-amasị unu mgbaka anyị kpọbata na nwaada Igbo ka unu na-enọrọ ya n'oge nwafọ Igbo daalụ ọha na eze na-ege ntị ndewonu abịa n'ala Igbo o nwere ọtụtụ ihe anụmanụ dị iche iche na-eji atụ ilu a na-eji ọkụkọ a na-eji awọ a na-eji ewu a na-eji enwe a na-eji ihe ndị ọzọ dị iche iche mana nke anyị na-eleba anya n'ụbọchị tata bụ ọkụkọ aha m bụ Maazị Chukwura Ebe ya bụ na ịbụ nwafọ Igbo ị ṅụrụ mmiri n'ala Igbo ọfụma aṅụ mmiri ala Igbo ọ bụkwa pịa ọghọta mmiri na-agba n'okwute mmiri na-agba n'ala Igbo ka nkwu anyị so na ndị chụrụ iyi n'ala Igbo nchụrụ iyi ndewo dịka nwafọ Igbo achọrọ m ka ị jiri ọkụkọ tụọrọ m ilu 3 ọkụkọ a sị na ọkụkọ anaghị anụ ihe na anụ ihe n'ite ofe nke agba nke agala okwu ntabire ọ bụ na nkweghị ugboro 3 mpimpi pụrụpụrụ mpi n'isi mkpi mpimpi pụrụpụrụ mpi n'isi mkpi mpimpi pụrụpụrụ mpi n'isi mkpi were anyị ugboro 3 mpimpi pụrụpụrụ n'isi mkpi mpimpi pụrụpụrụ n'isi mkpi mpimpi pụrụpụrụ n'isi mkpi ndewo aha m bụ Maazị Chukwura Ebe afa m bụ Ọbịageri Mrs. Ọbịageri Nwatụ Mrs. bụ gịnị n'Igbo Oriakụ Nwatụ edewo na anyị ahụla onye kweta na ọ na-eri akụ maka ụfọdụ ụmụ nwaanyị si kpọba ha odozi akụ maọbụ ọkpata akụ ana m eri elu echi o dịrị m obi aṅụrị ịlụ nke a ndewo o doro anyị na ịbụ nwafọ Igbo yes na eziokwu nwafọ anụ Igbo ka m bụ nne m bụ onye Igbo nna m onye Igbo dịka nwafọ Igbo achọrọ m ka ị jiri ọkụkọ tụọrọ anyị ilu 3 jiri ọkụkọ tụọrọ anyị ilu 3 ilu 3 dịka gịnịzi eji ọkụkọ atụnụ masịka ga-asa ma ọgọ m atụ inu ngwa tụọrọ anyị ọbụla ilu ọbụla ị chetara ilu 2 inu ama m atụ inu ọmụnwawo onye a na-akpọ Brenda na-ezedigbo onye obodo ebe onye Agrede Chukwu na-Agụata local gọọmenti ihe anyị kwurudoro m anya na ịbụ nwafọ Igbo ṅụrụ mmiri n'ala Igbo na mana onwe ndị na-aṅụ pịa wọta ọ bụkwa ụdị ndị ahụ mba na ahụghị m onye amụrụ na Lagos ma amụrụ n'ụzọ amụrụ m n'ime obodo ndewo maazị dịka nwafọ amụrụ n'ime obodo anyị chọrọ ka ị tụpụrụ ụmụaka ịma na eji ilu mara ndị Igbo tụọrọ ụmụaka na-ekiri anyị ilu 2 maọbụ 3 eji ọkụkọ atụ were ọkụkọ dụọ nwatakịrị ọdụ ilu eji atụ ọkụkọ anaghị ọkụkọ tụọ ọ tụrụ ihe ọ tụrụkwa ụmụ ya na-ene ya anya ka o si atụ ọzọkwa were ọkụkọ tụkwa ilu eji ọkụkọ atụnyere nne
ọkụkọ nụ egbe megharịa ọkụkọ amago ihe ọ na-eme ihe ga-afụ ya ịgba n'okpuru ihe. Maazị ndewo ka bụ okwu ka i kwuru ọ bụghị ilu ndị ọha na-eze onye Igbo. Afọ m bụ Maazị Valentine Akataka. Ndewo. Achọrọ m dịka nwa afọ Igbo ka ị tụọrọ anyị jiri ọkụkọ tụọrọ anyị ilu 3. Ndị Igbo na-asị na achụba ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwe ọsọ nke mbụ. Nke abụọ bụ na ọkụkọ ntị ike na-anụ ihe n'itofe. Ọkụkọ ntị ike na-anụ ihe n'itofe. Nke abụọ kedu nke atọ? Nke atọ abụrụ na mba ihe nke a ekwele ka o mee. Nke atọ ndị Igbo na-asịkwa na echefuola m echefugo m ihe ahụ. Ama m ya kama nchefuru ya. Maazị Akataka Valentine. Ndewo hinne. Aha m bụ Nwaada Chidimma Ozigwe. Ndewo. Ọ dịrị m anya na ị bụ nwafọ Igbo. Ezigbote nwafọ na aṅụ ịṅụrụ mmiri n'ala Igbo ọ bụkwa pịa wọta. Ejiri igbe agwa ya onye ọcha. Ndewo dịka nwafọ Igbo achọrọ m ka ị jiri ọkụkọ tụọrọ anyị ilu 3. Ọkụkọ nke mbụ bụ na ọkụkọ si na ya agaghị echefu onye hụrụ ya ọdụ n'udu mmiri. Nke abụọ bụ na ọkụkọ si na ihe ya ji na-eti mkpu abụrụ na ihe ji aka hapụrụ ya kama na ọka ọha nụrụ olu ya. Nke atọ bụ na ọkụkọ si na ihe ya ji na-abọ nri n'ala na-ene anya n'elu bụ na ihe na-egbu ya bụ n'elu ka o si abịa. Ndewo o doro m anya na ịbụ nwafọ Igbo n'eziokwu mana oge ugbo bụ oge okwu ntabire achọrọ m ka ị kwere m ya ugboro 3 mpimpi pụrụ n'isi mkpi kwuo ya ugboro 3. Mpimpi pụrụ n'isi mkpi Ndewo gwa na-eze aha afọ m Chidimma Nwaada Chidimma Ozigwe. Ọkụkọ ntị ike na-anụ ihe n'ime ite ofe. Ọkụkọ si ụmụ ya ọ bụrụ na ya na-abọ ya ha na-ele anya n'ihu maka na nke dị n'ihu ka mma n'azụ n'ihi ya nna asị gị wa bụ onye na-ege ntị na-ele anya ugbu a ka ilebe anya n'ihu maka na ngọzi ga-abịara gị dịka ọkụkọ kwuru karịrị ihe ị chere na ọ dị n'azụ. Ndewonu. Chebikwa anyị n'otu oge a n'izuụka ọzọ maka ịchịta na abụ nwanne gị nwaanyị Nwaada Igbo Nwaada Chinasa Nweme. Ndewonu. Ugwumba bụ Ugwumba. Ọ dị mma anyị ma na anyị na ha nọrọ ya n'ọfụma ya bụ ihe anyị dobiri etu ahụ n'ihi oge maka na ọ bụ a na-eme ọnwa n'izuụka na-abịa abịa anyị kwekwere unu nkwa na Nwaada Chinasa ya na ndị otu ga-abịakwa inwetara anyị nwafọ na ma ọ bụ nke a kpọrọ ka nkwa uche m ihe anyị ma bụ na ihe anyị na-eme bụ ihe ga-erotara unu na Igbo ahụ Igbo na ị kwesịrị ịdị na-ama ụmụ ihe ụfọdụ ọ bụgodu na anyị nọ na ana Igbo ọ bụgodu na itohu na ana Igbo anyị na-egosi etu ọ na-adị na be anyị. Afọ mbụ Nze Eugene Dikokwe Akanite ndebe anyị ka anyị na-ekiri Ugwumba. Ọ dị m Igbo bụ Igbo anyị ga-aga n'ihu. Ị mara na enwere mgbe ọ na-abụ a na-akọ ọnụ etu a mmadụ chọọ ịkọghọ ọnụ ọ sịghị onye iberibe. Mgbe ahụ anyị na-aga akwụkwọ ebutere anyị oyibo bụ apụta ha na onye ebe ịkọghọ ọnụ asụ ya n'oyibo isi onye ahụ stupid isi community ihe ọ bụ anyị ama na mgbe mbụ ka ọ na-abụrụ ya bịa esi mmadụ onye iberibe na a na-akọ ọnụ mana ugbu a iberibe dịziri ụdị n'ụdị maka na anyị maara na e nwere iberibe nke na-akwụta ụgwọ iberibe nke ọ na-abụ mmadụ pụta etu ọ na-asị na ọ dị ya ka ya daa iberibe. Otu onye n'ime ndị dara ụdị iberibe ahụ bụ Maazị Kingsley Ogbonna onye eji Dauda mara n'ihe niile ọ na-eme na etu o si eme ihe niile bụ iberibe mana mata na ọ iberibe nke na-akwụta ụgwọ. Ka anyị kpọbata Dauda ka anyị na ya nọrọ ya n'oge Ugwumba. Aha m bụ Kingsley Ogbonna Anemele onye ngwa nwafọ abakara aka ebe a na-asị na aba ma aba ndị abanyere ma nwara mbụ onye aba so aba ma aba wuru onye aba wuru onye ọncha wuru onye Igbo dịka ebe a na-akpọ abakara aka ahụ onye obi ngwa local gọọmenti na Aglaba a na-akpọ ụmụ ọbasi agwụ village nke bụ ọbasi ukwu community taa ihe eji marakwana ihe onyonyo dịka ndị Igbo na-akpọ m dịka ndị mba niile na-akpọ m dịka ụwa ihe na-akpọ m Dauda nke na-eme ihe ọchị
na-eme ọpụta ndị mmadụ enwe aṅụrị. Ihe butekwa m Dauda ahụ mgbe m na-agụ akwụkwọ na mahadum na-eme show ihe nwere ihe obi ụtọ. O nwere egwu asị mgba ahụ ma gbaa ya otu m si eme ukwu na-ahazi ukwu asị ha nke ahụkwa Dauda ahụ maka na ahụ nwere akwụkwọ a na-akpọ Dauda lọlị a na-akpọ Dauda m na mgbe gara aga mechaa kpọkwa ya n'aksị ịma ka o si eme so ha sị nke onye na-eme ukwu otu ọ na-ebubu ka Dauda aha ahụ esi ebe na-azi emezipụta aha m nwoke ọbụla na-eme ka Dauda ewetala mana a sị na nkịta ọbụla ahụrụ si n'ọnụ ya nke na-eri isi maka nwoke ọbụla ma ọ nwunye gị o ma ọ enyi gị nwaanyị ịdekwasịrị anya n'elu mebe ka Dauda. O si m n'ọbara maka na o teela m bidoro mgbe a na-aga ọta akara nke a na-akpọ kindergarten taa mgbe a na-aga ọta akara na Aba saịdị ebe mgbara otu mgbe aka m bidoro na-agba egwu aja skul ihe na-agba aja skul mgbe gboo elecha ya na Okonus Club na 70s epempe ebe late 70s nlecha ya na Okonus Club mgbe ahụ Okonus Club na-eme enwe okeji asambeminara Nkogo nwee acrobatic boys nwee ria skata ndị na-abịa eme pafọmụ na Okonus Club nọ na TV lecha ha bịa gba ọgwa nke m outside so aga imechi akwụkwọ na kindergarten nwụ na ọtakara ọ bụ na gbara ya egwu fụọ ntị menwe mgbe ahụ okeji asambeminara Nkogo eme ha fụọ ntị otu a no ajasko ịgba egwu ejere ọgwụ egwu ndị Kongo rụrụ so ana m agba ya mgbagide ya sị nwa nka papa makwa na ọhịa m ga-arụ n'ụwa papa m na-eme ihe ọchị mana ma na-eji ya kpa ego ọ na-eme ihe ọchị ma enwe m ike icheta mgbe m nọ n'ụmụaka papa m na-ata ihe ọ na-ata ihe asị obere nwa rọsh egagbuji ese na ịchọ onye gị ihe ọ na-ata emechi ofu anya na-ata ya masị gị ka ọ na-atakwa na ya sị m nwụrụ ofu anya m na ofu anya ka a na-ata so ọ dị fọdụ ọ na-atọ ọchị amakwa m na m ga-aba nọ n'iwu ude bikos oge anyị gachara saa bụcha ala nna anyị nke a na-akpọ bitcoin na 98 mechaa bitcoin na eme bitcoin na Yola Adamawa si ebe ahụ apụ ya nke a na-akpọ deployment gawa Port Harcourt si ya pụtazie so metere 1 week gụrụ egwu generation uche egwu generation ya wee kpọọ Emeka Rollers onye nke na-akpọ Emeka Rollers wee nye ya ego si a ga-agụkwa generation nsogbu adịghị na generation nke ọ gụrụ a ga-astọpụ nke ya mmetụ nke ya ọ bụ n'ọnwa ndị ya ga-abịa anchago ofu mahadum so ọ si ya ji ego akwụkwọ gụọ generation nke ya o jee gụchaa nke ya so Emeka wee cheta na enwe mgbe m na-agba egwu ndị ụkwụ na ndị ahụ na-adịghị mma a na-akpọ ndị krịpụ ndị ụkwụ na-adịghị mma na-agba na skuul those days si m bịa ka m gbara egwu ahụ na vidio nke ya na ihe nkiri nke ya ka o mee ka egwu ya ree ka o selụọ so mụ abịazi Lagos ememe vat mbezi Lagos ka na-ebezi Lagos ruo nwere ka abịa ahụ m sị m na asị na m dị too much do na ya ahụghị m na skuul mgbe anyị nọ skuul na ya pụgo skuul 3 years ago before m abata skuul na m bịa ka anyị gaa show na Benin mgbe ahụ direction ya ewu na 98 anyị gaa show na Benin mee show mee ihe ka show na Benin bụa mee na Ọnịcha mee na Enugu ọnwụcha ka si pafọmụ ọsị biko gede anyị nwere ike imekọ ihe tugeda m si ya na a ga-emekọ nwunye ọsị ka ihe m ga-eme nwa ebe a ka a na wee tụmara ya wee tụọ alụ fim ka a na-akpọ Holy Girl ngwa na m ga-aga nwuche ka onye mkpọrọ na m ga-abawo na friji lọkụọ ọ na-arụ jee dee ya ka nkana dee ya na ihe na-akpọ skript esisi ya tiezie na the film mezie mmiri ji karata ya mụrụ oke bekasị so
na nke mbụ ịbatara na ebidoro just 3 months ka nọ ọnwa 3 ka nọ wee chawa fad first ihe onyonyo m pụtara n'ime first time kamera na-efesi n'iru fụ kamera bụ oligan na oligan bụ ebe m star today mabụ ihe bụ kamera so abụrụ m na-echebu ka m ga ndị ọrụ ọrụ na ebe m go marketing ka ndị ọrụ ọrụ na naka ojere ebe marketing Chineke asị mba na ị ga-amaketiti onwe gị ọ ga na-emezi kịta iberibe amarala m ahụ iberibe amarala m ahụ o tere mmụọ na iberibe ahụ iberibe na-enye ezigbote ego gị ịmanya abụ gị ịmara ofe na ndị mmadụ na-afụ agwụ nwa ha oge ahụ na skuul ịnata fụfọ ma ụlọ akwụkwọ asị gị jee ha afọ nke a na-akpọ siesta ije efu esta ọ bụghịzi kịta ị na-enwe siesta mpaghị mmadụ aka ntụ ga-amagasị gị na-apụ ara si ije mere iberibe ịda afọ ọsọ ịda afụ Dauda ịda afụ Mr. Igbo ha enweghị ezigbote ego jee price bụ iberibe jee kilibe fụ ma na-enye iberibe amakasị iberibe na-esi ezigbote ego onwere ife ewuro na iberibe kịta onwere ife onwere ụdị moto mmadụ anya ebi n'ụlọ nke na Lagos nwụrụ n'ụlọ na village ejigoro iberibe jee America jee Germany jee Holland jee Spain jee London jee Switzerland jee Dublin iberibe na-akpagharị. Aha m bụ Nkiri Sevens. Ana m ayọ ụmụafọ Igbo niile bi na Lagos ka unu soro m na-ekiri Ugomma. Iberibe ga nji lụọ nwaanyị, iberibe ga nji gba akwụkwọ, mee traditional, mee omenala, mekwa nke ndị ọcha na-akpọ wedding. And iberibe a ka nwunye m ala nke iberibe. Onwe ndị ọla akịrị iberibe akarịa fa ndị bifa akwụkwọ ya onye na-abịa university asọ nka na iberibe na TV. Asọ nke onye na-enwe ndị iberibe riri nne. Mana ọ bụkwa na ọ bụrụ onye iberibe nke aha ala akị nke a na-akpọ Dauda, ọ ma nnukwa asọ na Dauda asị. Ụmụ m ka dị abụọ ha ka na-eto eto bọta onye chọrọ inye iberibe ya chebe iberibe bikọs mgbe ahụ ozi gị iberibe ga-enye ezigbote ego bọta enwe mmụ nwaanyị ngwa nwoke ba chọọ nka nke nwaanyị iberibe si rapụ iberibe aka ọkwa nnọ m nke nwaanyị gọma iberibe a na-adị ụmụ nwaanyị mma na-arụ ego mechi iberibe ọya adịdị ogwe nje Ugomma bụ Ugomma. Aha m bụ Nkiri Sevens. Ana m ayọ ụmụafọ Igbo niile bi na Lagos ka unu soro m na-ekiri Ugomma. Ọ dị maka o kwụsịrị ya bụ ihe anyị gakwukwara oriakụ ya wee jụọ ya nne wee tụọ ka ọ na-adịghị n'ụlọ kedu etu ọ dị mmadụ na onye iberibe ma ọ bụ onye na-akpọ ụkọchị ibi n'ụlọ nwa nọrọ na ihe nwunye Kingsley Ogbonna kwuru Dauda Opuro brush igwe ejenga. Abụ m nwunye Dauda ọ ka m si fi ya. Gị na onye dịka nwunye Dauda onye na-agba ndị mmadụ ọchị ibi n'ụlọ with Dauda very interesting because oge niile ọ ga na-akpa mmadụ amụ this thing ọ nọ inside the blood so it's just a natural thing. Oge niile ọ na-esi n'ofe in short enweghị ọ na-ada eme n'ụlọ. In my next word eziokwu for real. Yeah, ọ na-adị serious. And oge ahụ efu ya imechizi ọ na-eme na ugbu a ozi Dauda now afọ ya bụzi Kingsley at that moment o changezie from Dauda. Ugomma bụ Ugomma. Ọ dị ma anyị ewuta n'ụlọ anyị chọrọ idobiri etu ahụ maka na ọ bụrụ na ị na-anya na elekere gị mara na oge anyị emewe na kwarapụ kpatara anyị ga-eji wee nwụsọ nwara ebe a ọkụ nyụrụ. Anyị na-asị gị bụ nwa afọ Igbo onye ọbụla na-enere ya n'ụbọchị tata dobiko cheburikwa aka nwara anyị n'izu ụka na-abịa abịa maka na anyị mara ọnwa ama mgbuchi ọkọchị ọ ga-epukwa n'ome site na amara Chineke doka ọ dị n'izu ụka ọzọ ka emesịa. Ugomma bụ Ugomma. Ihe ọbụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo ịchọ ka ọha na eze mara maka ya kpọtụrụ Ugomma na akara ekwentị 08034714708. Ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla zitere anyị ozi n'akara ekwentị
3471 4708. Ndewo. Ugwumba.